Oga Iwe Igwe amara m ma anyị kasịkwa n'ụgbọ ndị na-eme vidiyo. Afọ m bụ Ochendo. I'm the former publicity secretary, Nigeria Medical Association, Enugu State, and current president, International Movement Against Drug Abuse and Trafficking. But I'm abroad now practicing. So as I can na ozi ezuru awụrụ ọkụ ebigo n'igwe aka mara oge ebidoro ihe moto ọ dịka a ga-akwụ dịka a na-aba. So my wife kpọrọ m now na the moto na Nigeria now, so now with my family. So isi ka nkene gị n'ọhịa ekwu mgbe na-asị ndị be anyị ọ ga-akwụkwasị na ori ọfụma na ị na obodo oyibo ihe nwanne nwoke ka o gotere moto na-esi ya na that time agago iwe moto ị ga-ego ijiri ego moto chọọ ọkụwa agụ ata afịfịa na-eri ego gị. So ana nchọkwa ikene apart from what God, achọrọ m ikene oke osisi. That man is a very wonderful man and head of logistics ka esi bunete moto and Chika and everybody. So I can thank you.